Igbo banyị n'ụmụ abịakwa ọsọnụ maka pụrụ ya na pụta ume nwere ọgwụ ịtara epụta ụwa nne n'ụwa yọbachi anyọbachi m ụwa nne n'ụwa ka mmenu epụta ụwa nne n'ụwa yọbachi anyọbachi m nne n'ụwa ka mma kara mama epụta ụwa nne n'ụwa yọbachi gọbeke nna yọ biko melu ya epụta ụtụtụ n'eze biko yọbachi gị obodo yọbachi m mebikọ maya menayo isakelu biko gị nyeru nwa midegwu na midegwu onye belu wadogwu biko mebu nwa gị n'ebe eti ebugo eti n'ọdịme wegbelu nwa na neze biko bebe ịpụta ya si neze biko yọmachi ịpụta bibi ọgbọgwụ biko yọmachi nabibo mmanya me nabibe mmiri kwulobo ka yọmachi mnu nabibe mama arụ So life
kele ngwu obodo na ndụ eze kwala akwala ọdịda ndị ọma ezi nwanne m akwala ọdịda obodo ndị so ndị na-ekwuru ebe obodo ọmụma agalusi abana dama ekedegumi agalusi abana n'eje na asụ ya nri ọnụ ọbụla gịrị asụ na oya emesi ya lacha agbalụzi ngana emesi ekwuru ngana nwela n'ebibe ngana jasi nwanne m zike enwere ụmụaka osi nweta eze gwala agbala jidani na nwa ekedego mi mbodo mbulegu bana disona gwago bana tere seketele njiko ka mmụta mụ agodo kuma nika dikechi na eji ada agwa agwa onwetara onye nwanne na koli ihe ya maki ya oge kuma bụ financial secretary ndị koga ụmụ ọtọ mebi so atọla Oliver Gomi Tony wana me tuku gosi Balukana na bibe no na kwale e sonde Tony Michael Ibi dulu kina manu Aga lusia bananu Yasi mkenegi Run the one Abakolo Adame Lamunu Dugubo Ekumukai Dugubo I am not a mumu pulapo Oda Baka gets in Wabias on the one Jessica Kubuva mbodo mbegu wana kubuva na yezo kama kuna mbodo mbegu Ogeti ni na melogo ma ogeti Ogeti na melogo ma chuku Ojelu mi ega dikechi e ma na eche na koro ni we Onya gbelo keke nu Okeke mebu Onya gbelo keke Okeke mebu Nana ye kwelo keke nu Okeke mebu Obodo mbideku Menadi sona kuwe Obodo nyamachi Menadi sona kuwe Nesi wabu nyewu Wana muwe Ayana muwe Obodo wamewu Aino kama mpulapu Obodo nyamachi Nama walumu Kajiti mbi
kufutu tu kawana mu ekinuko ona lika wala mu wala kwa boba o leba sike na mu pili gabe ya tukwa kanye wanda so ni namu owa wala kwa boba awalo mo kisi wa benu ko wala kwa boba akobuntu tuta gugu tiagi awalo mo kisi wa benu
nwanne m ime gọvanọ dalụ ọma aki nwanne m gọvanọ ime izuru gị na mara jide ẹni wí n'ọba bàbá múnàtí wẹ onye ọma gọvanọ dalụ ike etubu ìzọba obodo n'ụmị ata ike etubu ìzọba onye ọma gọvanọ ibe izuru otu na-eme bàbá múnàtí wẹ bàbá múnàtí wẹ bàbá múnàtí wẹ ẹnìkan mú bụla
kigwan sola free abuka wala mwo oka nwasa abuka wala mwo oka nwasa odogu noro mobe umuzu kisi wabra odogu hedo adugo wala mwo unabuga zuko odogu bunaidia odogu abaga mwendama omesiri goma odogu lanili odogu mesiri balane ozo ibe kukenu meverige ebuke nwannem ojebi omogo ojewe mogo no ojebi omogo abanaji sonde kenego abalukala mamwaka wasa mwabulili azugo mekene mwachene meliwe yellow. What in the yard of the one the hot to go, catching women. Yellow one lamb, what the can, but I see no one beware. Tony yellow, Nalua, they can go me. But I can't walk, although Nana didn't. But can I make on the other about the Tony yellow. Quality man. I don't make any quality. But of quality. But not in that one. One
onye ezulukọ na-eme ọ na-ajọrọ ya te Jizọs ebulike naanị Jizọs ebulike onye ma Jizọs nwanne m Jizọs ebulike Jizọs nwanne m onye ma Jizọs nwanne m enwelu mgbakọ si bịa nụ kelebe onye dara ọlụ mana adịsọ ndekene agbalụka arale onye abịbe nna na-egburu ebe eni jekwu nwanne m obodo nwụdọ ọba eni jekwu nwanne m obodo nwụdọ ọba eni nwani nwanne m eri enwe na ọdịgo mma amịata obodo babụ ka osi m ebe nwute ka nna ama ka nna enwe ụwa m eri nwanne m eni jekwu eri nwanne m igbo onye tụrụ ka ọ na-eme ndị na-enwu Anaji nwanne m ebido m egwu Anaji mmachi anụ ama ekele egwu oji aka ịga atụ aka ikuku ego bụ ekuchi anyị ikuku ego bụ agbasi anyị nye bibe nke na-egburu ebe agụ onye na-esi ihe ikuku ego bịa kuchi anyị dịla anyị na mma ome adaka isi nwere na-atụzụ mmachie obodo egwu ka nji bịa na-atụzụ mmachie otielu mmiri obodo na-adaka osiri ya onye bụchi nwanne m obodo na-enwudọba ọbụchi nwanne m obodo na-enwudọba ibe onye tụrụ ka ọ na-emenụ ọ na-adọrọ ya alụ ọ na-adọkwa na ya alụ eji m egwu akara mmadụ ka na ụfọdụ nwa ọcha onye ọbụma na-ega dịka echi na-echi ada agwụ agwụ ma ọbacha ụdị nwa ọcha onye nwanne m obodo otu ụdị nwa ọcha stonu nwa ọcha obodo stonu nwa ọcha osisi nna-eme ego stonu nwa ọcha na obodo stonu nwa ọcha osisi na-ebi ego stonu ọdịgo mama mme obodo stonu nwa ọcha wakịtara nwanne m woo amaghị ọbụla bụ emakarịrị obodo nnọsọ mmezi n'ọsọ jigodo alụlụ obodo nnọsọ mmezi n'ọsọ jigodo alụ mamede nwanna m eke obodo gị nwanne m n'ọsọ mmeze na alụ ma Jizọs nwanne m n'ọsọ mmeze na alụ obodo nnọsọ gị n'ọsọ mmeze na alụ obodo a na-abịa agba n'ebibe nọ na-egwu kedu maka tile n'ọma tile emeke obuzu ibe onye tụrụ ka ọ na-eme Chineke nwanne m obodo nụlebụ nwanne m Chineke gwente m nwanne Felix ya obodo nwanne nwa obodo
sana lulu wamwe kwenya na na sana lulu tinata wala munu la podi koma de welu aba ko si na dereva dilatu wala bakala ya mozu muwa enese no ya na mano na ebro tugu na bi na no na no mama ilo so megene ologun numu enwelu jenya ke na rubinizie to wanwa ge ko ma ye peleji ima ni gwole kele ma ni ye buti na mma ima ni gwole kele ma ni ye buti na mma rito lunu wanu nke bu no ye meligi o Ochonga jinyo nega chonga jinyo ebuke mune tinema ochonga dalu walo imeza natago walo imeza dalu yelo bodo ibo oje dikenya abagu ko na tunakia wana dabu kashi mwaje ochonga wana walo imeza dalu wani zitu wane obodo yekmone eji tuane mekene walo imeza ono mizu tunwanam ibi tuluki na ba imano na toronga ya bi benno na ko ndalo aso bato benane na lulu wa benane bato wa benado ko enu odo kunu ma wanu na Kenya ko na tunu na Kenya igwetego na izoro tengu ya bibe no na igwetego abana diso diso la tengu tukwa meke wala mu lo ya gilebune tukwa meke wala mu tukwa meke lo ya mu nani wila bune mu kakido mo di kuma obodo na mi ababu ko si mwe kakido no dem ibanya tulu ko na ma o wow nani de ku wana me nani de ku no ka ene ne wi ko gbanyoku ene ne wi te ene ne wi ko gbanyoku ibe na gwenge nani de ku no ka me welum de ku no ka nani de ku no ka ene ne wi ko gbanyoku obansi oku ene ne wi te na iboye sulu ko na me so la so le yaru ene ne welum bela ni so la so welum iko ba teke ibe ni mano ye lu ga isotani ya bi benno na kura yene wora lanu obodo jinya wora kala dine adamu bani wala ni wo kala tumekene wanda di gwananu kala tinalu wanda di gwemeke kala tinalu obodo ya adamma kala timekene wanda di gwananu ni ya wora mo bakisi wabia ndi notemu ndi sika mo bakisi wabia ndi ya wora adamma bituluki nama ndi ya wora adamma biko kenan wali akuge biko jisika mamala kanama biko matanga ndi ya wora adamu ndi ya wora kala tomekene ndi ya wora kala tomekene biko basike na kumwe nani waza wamite
batu egia wasa na ngolu money stop nonsense abesina zuwoni nanu wasa omi kukizi prenuke nanu wasa azubika walamu agwa mukale azubika walamu wakale tinanu dibiyani walamu na zetraba azubika mekene dibioye munanu azubika mekene obuke jeliego obuke jeliego diboye toluko ya watananu azubika odigoma ndisika omi kukizi mwebenu iboye tuluko nebe iko basike obi nokwa wamma bodile danu obodo obi nokwa wogo bodile danu obi nanu onye wusie ibi ewubezie onye wusi ibi ewubezie obi na wanam obala wanam ye obodo bi esi na bi beno na ko anu ye na lolu eno so si mu kele no so meso no ma dilo wanam oya du wo wanam ice obodo wigi na wanam wigi no badebu obodo edu wanam oya du wo wanam wigi no badebu obodo nyeduwa nana yi wanam oya du obo yi tinne takarawa na Kenya oya du wo wanam wigi no badebu dama obodo ekele komi ngese mukelo le kube agulo gase itele wanyo abati somu tele wanyo abati somu tele wanyo agwa kamuna dimu agwa kedimu nabi bakane ku wanda binyirano nekele komi sonde wanam wanda bijemeka abiji timan imonya tuluko na manu oluta wanam tuwika wanam wanda lole marwa ma solution no dikoma ona ma solution ibe amerika gbaja pe yawo tuwika solution metaka kisi wapia solution wanam iko basike nani kuti wanam agwa wasilima nana boyemu agwa wasilima numekene agwa mekene okwa go 2020 nizulu kina ma bodo na walu aboy daga wanam ogana tula mekene yo oya ma boy danu aboy daga wanam iyo ma boy danu aboy daga wanam wale tale dibeki kana mereba kana makano so wanagi wala so wanam wana yo keke big man odogu na Kenya wana yo keke big man odogu na Kenya na mebu na bianu obodo nebu ibonya tulu ko na manu obodo na kwasunu egwaro bi na gunu obodo kan na kwasu
dalu yogu wazo obodo binegu legwe yogu dalu obodo binegu legwe wazo obodo ngidi sike lego America wanam obodo wati moba obodo wati moba lego America dalu obodo nagwanga maduka na ya obodo disike wati moba mekedamu megwe kere mmadụ ka sọ ndị atọ mmụọ mgbanụ onye ya dịka etini ịma na echi ada agwụ agwụ na sola bibi nwanyị nwanne m obodo nwa Chineke nwanne m obe ụlọ mma ekene nụ ndị ya kena m bilize obodo kpapụla nwanne m Chinekwe nọrọ metiti obodo disike mariso na agwụego dudu nwanne m obodo bụ ime ọbakletiki nwanne m na-alụlụ obodo nke disike n'elu mmekene tụlọ nwanne m nwanne kwete na-alụ nwanne bọyị na-alụ tukwu ngosiri nwanne bọyị na-alụ n'elu mmekene ọdọkụ nwere m enwere mgbakọ si nwebịa egwu na-anazi oke eje ezike obodo dịgo mmanụ ọhịa dị mkpa ọzọ obodo ka eje ezike na sola Neze no balo nibe onya banyaka onya metunya kala kumwa bivenu kodika jisikeya kodile asola mbi wabena de sonde zo wofona na wo akaji ofu egwu ni ma na mba ni mi igbo network what why my brother is in am kema no waro kesi ya what ya ayoko yegwo kan leti lutimo ogonu ayoko nuwe banade sonde megene obumu melo megu ibobu na tukuke luwa ndeze no balo ni pa onya banyaka onya mesunya kala kumwa bife kodika jisikeya kodi
worldwide ejiga dị mma special nani kọmputa na-egwu ọ bụ mụ mere onwe m egwu Ikechukwu onye nwere n'ugbo mbụ ịmara ugo si adịghị kachi bụ ụwa mee ya mana ije n'ụwa na-atụgharị ọ na-abụ ntu ụwa na-atụgharị onye ji n'uwe eme ọnụ ụgwọ dị ya ice wee gbabụ na Chukwu kele n'ụwa n'ezie n'ụwa n'ọbalụ n'ibe uwe gege n'ụwa badịsịa elu ụwa mụwa Chukwu ekego mmadụ nwoke ego mmadụ badịbaze okela na m na ibu ọ bụ Chukwu na-eke nwa m ime ụda m ka oji adị ya kele anụmanụ ọ bụ anụmanụ Chukwu bụ ya kele mkpụrụ osisi ya chekwuru nle na-eri ya chekwuru azụ nwedebe ụda m ka oji adị ebe ọ bụ na Chukwu kele nwa onye gbalị aka onye metụrụ ya aka onye gbalị aka rapụ nwa bụ ibe ọ dịka jisi ihe ọnụ onye gbalị aka onye metụrụ ya aka rapụ nwa bụ ibe ọ dịka jisi ya ọnụ onye gbalị aka onye metụrụ ya aka rapụ nwa bụ ibe ọ dịka jisi ya ọnụ ayoko egwu na-abụrụ olise mbụ egwu ka anyị kalịaza Chukwu ekesigbu ụwa niile dekwo n'ịba jikojabụ onye azụ ụwa bụ nkiri nne m ọnụ ụwa bụ nkiri nwanne m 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 ụwa bụ nkiri ụwa bedelebe ụwa bedelebe nwanne m ụwa bụ nkiri egwu na-adọrọzi m arụrụ ịma na egwu na-etuzi m ụla ebe obele adị ngwobele egwobu m mere onwe m egwugwu m o mesie were nne mana ụlọ Chika mere amụrụ m nwa izi m gwochi na-emeze m amụrụ m ada m wee ọgwụ uche eti nwa ibe nna gwa Olisa mee wee babụ na Chukwu kele nwa anụ ọbọdụ na-ejesi n'ọjị ejenu n'ime ọbịa ka bụzi oji abụnụ ayokoko a na-akwụrụ ọjị akwụ anụ ụmụta ata n'ezie ọbọdụ na-ejekara kwụ ọjị na-akwụgo mana na-akwụrụ ọjị akwụ ibe nna gwa obodo mụtalụ mwe ayoko tinna bụrụlichi nwa jedogwantị tinna bụrụlichi nwa jedogwantị ayokoko mmadụ nwere ike bịa elu n'uwe ezi ọgbatara ego karịa ma ya mụrụ nwụrụ ọnụ ọnwa ya emụta nwa emesiri ụmụ ya kpata ọgwa ka abụ ka jiri gosi ya onye gbalị aka onye metụnye aka onye gbalị aka onye metụnye aka
Lapu mwa bive Kodika chisikie kode Onya panyaka Onya mesunyaka Lapu mwa bive Kodika chisikie Wane kwa meza waforo nsagini Onya panyaka Bombe na nisho Onya mesunyaka Lapu mwa bive Kodika chisikie kode Onya panyaka Onya mesunyaka Lapu mwa bive Kodika chisikie kode Onya panyaka Onya mesunyaka Lapu mwa bive Kodika chisikie Why can't you be alone? Why one go no? Why Simon keke no? Nima mudora na mu. Odumodu wanna mu no zo e basam bodie. Oro dia akwa yale. Ogonu wase mono kete mano digo kosi adelele o going nani banu wane muwe nena kuzulor wachi mele no kuleze o obunji mele wegi Kutanu watamabu ya tutani babu elizizi Wase mwono keke Nima mudora la Ayo loko siyane Wase mwono keke Wase mwono keke Tumanugo chief Akwezu bora nime Wata kili neli Wande muoke inelibu Akwezu kwa mwadu cha Oya goma pata kego Akwezu bora de Jibu wande mu Akwezu bora bajale Jiba kuzulor Ayo Kana gunu timobu mu melo wo megunu obunji melo wagi leno doguni nda oyo ga dele mma wati mele go bulu obu madu melo ge bulu ya bena damu wagi oya malo neje no emele ina damu wagi egwenu oya malo ne apatego Akwezugoro nuwe Akwezugoro anile o Mina tabu wake Obodu na boga yege o No walibika na lulele Oko Dabu kiji na wazinja maneta gabu mkalia Yegu akana kunu chimuba na dabe magegu Wabu mumele wamegu manori chika Opna kimele wagi Chief Akwezugo rani Akwezugo rani leo Wanya goma na kowe gozi nwanu Wole nyeli wambe yaka Wole nyeli wakaka Wole nyeli wanyaka Ogonu ogo Akwa
Wakara lisia gabu opo Odoguna mudora na munu Wa Simon okeke nu Onyo ga dile mmanu Abododo nja ke na bebitie ni Isi na mnawo e ma no wa do ke sisi Wodia Mana kusumunna ilu na sejana no Wodia kuwaje de Onya panyaka Onya besunyaka la kuma vive Kodika jisikeya Kodi Onya panyaka Onya besunyaka la kuma vive Kodika jisikeya Kodi What? Nani tidoke ogonu Egwu aka ilebe elu mobu mumelu Wamegwu Egwu ka leti Benadi sonde mambie Egwu ka leti Benadi sonde mambelute egwu Tidoke no Waze mwano okeke Waze mwano okeke no Tidoke no Na kewa logo Leje na kanya puno Benadi sonde kenego Tidoke no Tidoke no Benadi sonde begubia Nani heze wafo Nani notu wakundi egwu na mube loso Gube egwuma Nani tidoke ogonu Wa Simon okeke no Odogun wanne mu ni meke wae Omogo wanne mwale Oyo machido ko yo ga dele mmanu Leje na kaja ku Akaja ku na kewa no tidoke no ya Akaja ku mo bala lodu ke buselo wege Ena li kewa idemi ona buntu kan kusienu nugo Egwu aka na bunu timu tidoke no no Akaja ku no la lodu ke buselo wege Mane manugo chifu nono Nani manugo wanne mu omogo gabasha niru Nani manugo wanne mu omogo na luwe Wa Simon okeke Wa Simon okeke Manya banyaka Manya metunyaka Onya panyaka Onya besunyaka la kuma vive Kodika jisikeya Kodi Onya panyaka Onya besunyaka la kuma vive Kodika jisikeya Kodi Ayoko Lele ti wanne mu bianu nwe Bright no Wago sinati woba Leje no luwa Oluwa bona boyo Akajo fone ana teyanu Obungi melo wagi Lele tigo wanne mu Igo na lugozinu Wago sinati woba Akulu logi Neje no ya bia Igo no Akulu logi yanu Neje ne Neje akulu logi Wago sinati woba
akụloge ya nụ egwu aka letiri chi m ezi nwanne m nụ n'ezie na ezi nwanne m wee bụ nwanne gị na-ewu enwe ya nwanne otu olili bụ na bọyị nọ eji a na-agwụrụ m n'aka ịma na ọrụ chike na-emebe na na-ezi nwanne m nwachi mele eze ka ọ bụrụ akụlụ oge ya nụrụ ọrụ ọzọ ji abịa nụrụ bigo nwanne m ọ ga-adịle mma nụrụ ma bọda isi na m ebụrụ na ụwa dị oke esichi ya mana bụ na ọ bụrụ ya bọ́ọ̀lù nwanne m n'elu nwoke nke bọ́ọ̀lù nwanne m n'elu moloko nwanne m bọ́ọ̀lù okeke benadi sọnde na mụ nọ ka mmanwụ moloko nwanne m bọ́ọ̀lù amúnárànà mú ayọ́kòkò benadi sọnde mọ́dọ́mọ́ bọ́ọ̀lù lálù ọ̀kẹ́kẹ́ mú bọ́ọ̀lù lálù nwachi mele ìgbà agụ ọkwanyasị mụ kenezie mụ jibụ nwanne m si mụ kenekwu n'ọmụma ahụ asa m ụlọ keke nọ lẹ́nu ọ̀yá tó na mú wọn ká wọ́n ká bá ní wọ́n na mú lẹ́nu ọ̀yá tó na mú wá lẹ́nu ọ̀yá tó na mú wọn ká balẹ̀ nọ́nà ọ̀yá tó na mú mmadụ tó wá n'agogwu lọ́rọ̀ mẹ́tìtì nù ọ̀yá tó na mú wọn ká balẹ̀ nà ló gbósí nù onye gbana aka onye metụ n'aka onye gbana aka onye metụ n'aka rapụ nwa bibe ka ọ dịka chisi tinye ka ọ dị onye gbana aka onye metụ n'aka rapụ nwa bibe ka ọ dịka chisi ya ka ọ dị ike elo nwanne m wee ike elo nwanne m gatụ jaki nọ n'ọhịa ike ego nwanne m na mmịata obodo eze ike ego nwanne m depụta ndị ekọ na lụpili sechi keluwe kpogodu na nwanne gị benadị ka nje aza n'ụlọ wejuru m arụ benadị sọnde ka ndị gwe ya ntụja ka onye ọ ga-adịle mmanụ onye ọmachi kelu nwanne m ọdọzi gba agụchi fo nya si mukelu nwa Simon okeke n'ime mụrụ ọra na mụrụ na bụrụ bụrụ ya nụ ya tụja ka nwanne m onye ọ ga-adịle mma ọgwọdịa nani manelu nwanne m Simon okeke nwanne gbanụ ụbọchị na ịnụ ka mmanwụ ebe nwanne gbanụ beli manelu ogogogogogogogo Simon nọ mmụrụ regosi nwere ya otunoboko na lụjibiri Simon okeke na ịnụ ka mmanwụ ebe benadi sọnde na-akwụ egwe ịgba n'ụbọchị m kenunu na-ejibu nwanne m wee na ịnụ ka mmanwụ na-ejibu nwanne m ogo ụlọ na-akwụnye m mgbe otu na-akwụ onye gbunu ụlọ na-akwụnye m mgbe otu na-akwụ onye nwere maka gịnị mmadụ ka m bụ
onye gwere nwanne m na anyị nọ ka mmanwụ ebe nọ ayo koko nwa dịrị oke site egwu oke nna gụnuchi sọnụ ụdọ gara nwanne m wo benadison ngo ayo nwụdọ gara ayo ko n'ime ọrụ bụ etiti nwụọ sọnụ ụdọ gara nọ ọgwọrọ maka gị si nwe bịa ọrụ m etiti ọrụzi gbagochi onye si nwoke n'ụlọ ọ na-abụ n'ọbụrụ ya nwa Simon Okeke n'ụlọ odumodu nwanne mmadụ ọ dị anụ mudora na mama woko ye wa bogu no yo moye gwelu na lunguzi agbalo kalale jifu simumu kenemu jifu leje no be po kachie no kalile kugunu ibu dalo obulo kan ifunyo ye gugi kabana de kanje wa ko je ngo uno gugulo ye gu baskolo na gugu onye egwu baro na gumu we abata ya kana gumu ana bona bona ice oya ga nwanna lu gabalu gaba nwanne mu we gabalu ami gwa na mu gaba no lali gaba nwanne mu oya kanna inde ko na lu gaba iyo moya kana lunguzi bigode la kwa ologwa nu kwa ko deli teyelu unya yalo bana baje udavu ko wajide gaba deli bigode lisienu bana ni sonde na yoge bigode lisienu gaba deli what's it you like and no you mo ga ba delizeo izina mo na o ke manu wa do ke si ya de ma ki sun ala imeze nwanne mu ologbo ba de wa lo iduju wa lo ero nwanne ke no to bo nye dulu ko na me nanduno odugu na nanduno landa jati wanamu mama leje wanamu na nka monko moyo egu bele mama leje wanamu jijoke chimuke amalaji odo egbanu gosi mu kenegunu jibu nwanne mu simu kene manu emo emu yo mo malaji no eji megwe kere madu ka prince ego nu ice prince tego na ino kama presi ite putu watu mago zimu emani tanya tumago presi ego onya banyaka onya metunyaka onya banyaka nu onya metunyaka la kumwa bibe kwa dene kajisije
dịka jisike ya ka ọ dị. Wedu wini nwanne m ọdịnihu wedu wini ngo ego vale mmegu ayoko kokoko ayoko oko wedu wini no iyomuno dinibo ebagosi mumuke nunu lele manugo si mukele wedu eniwo chifu no iyomo chifu nanuguzi asaimon okeke tinna buloli tinwa mi ko emu ojo ji wan na lu e le welu mu ope ba mu isi we be o leli ga mi ko emu leli wa jo yi no mana tugo emu ka India ko da tu kai mana buro mu melo mu Nani parogu wana muwa Banali sonne kelego Eba gosi mukenu Nemegu kanabia Wanyeke wane mu Wapa yosu Wadi goma Wapa yosu na Iyomo yaka Wasati wanemu Wanyeke wanemu Wapayo suna lungozi Egwo kanaku Benadi sona jogo Oro makosi vienweye Obungi melo wame Oro makosi webe Emana burongi melo webe Ochi konya simkelo Nali jinonso Leze ego mi oh ayoko ego mi na mweze ego mi na museum jinonso ego mi lu mi oya banaka oya metunia oya banaka oya metunia oya metunia la kumwa bibe kodi kachisi iya kodi oya banaka oya metunia la kumwa bibe kodi kachisi iya kodi oya banaka oya metunia la kumwa bibe kodi kachisi iya kodi aduga wanemu wanacho penalison ekenego oho ogon taisi oki kanama okwakamu kini kalesa wanacho ni yola nuku bemena nyeye penalison na ndegwe nemegu kanabia onye mazu kanno ebage kenego wase monu okeke ogonu okokoko Oba classic Dudu wake ice Dudu wake Obo emu classic Nami etobo des Dudu nuna Ogo Egwa kana gulu timu Iyo modu wake Oba classic
ata obodo why gba agonu nwa Simon okeke onye asi mute nu onye ga adile mma ogwadi anu evidence nwanne mu wobu go follow ba ejiko emu evidence nwanne mu nedele ejike onye m evidence ami atobo deze no evidence ono oke na lujebi nwachi meleze oburu eba gosi mu muke nu ma Simon evidence nwanne mo yoga ni mma wodia ice Nani betukwa emu Ibetuku ben Watoni na lolu Benedison na gago Nani betuku Beni no Kwa mwachi meleze kwa buzali Amudon Mudon agosi mwebia Lima na munu gogo Nani betuku Udavu koji ade Bagosi muke nunu Nena ketuku Nani wakeke Nani wakeke Deti nunu Nena ketuku no Wakeke nunu Deti nunu Namudora namu Mudora gosi mwebia Atukuteli ugotulu Otulu na nisi enogo Ayo koko Imana oburo mumelo nwemegu Jemisi wabata Oyo ma Jemisi na lungozi Yomu wabata Jemisi odo Wabata Jemisi no Nemo wabata Ami isi yenu Wende tina Jemili Iyomo Jemisi Eba gosi muke nu Nwa Simon okeke Nwa Chimeleze Bobolo Eji megwe karamani ka basili rembo ni Wange sinenze egwu Enwere meze eji Bosama bini ibe wana Kona buri yale Ice Basili rembo wane muwe Neni rembo wane mu Wange sine nonu nuwa Wange sine no Wange egwu nonu we Jesi nenze egwu Nenweli mununu Nayoko Mboba ije kosi webia Basili no Nwa Chimeleze Bobolo Ibanu gosi mutene Neni Nwa Simon dalu Nwa Simon okeke Baga wana meke Baga wana ke Yubi Odogu ninja Wende kona lujembi Okwaba mkoji kujibili Obaka na meke Yubi nkogo Nani yubi ndo India kongi na lujembi Wabu ne wulumu Yeku njibia Wana na muniga no Mwoba je kusibia Wana bontunu Alesi mwane mu Wa Joseph no Wa Joseph no Iyoma yesu Wa konuche no Imagosi mumuke na Noro metiti Ogweba mwokosi webea Neni imago mwane mu Lejenu chibu mwane mu Akwezugore mwane mu Neni manuwa Wachi mele kofuleze Kemeze ninu Ayo kosi ade Nemu kosi ade Onya paniaka
onye metunia kalapụ nwa bife kọdịka jisike ya kọdị onye akpanya aka onye metunia kalapụ nwa bife kọdịka jisike ya kọdị onye akpanya aka onye metunia kalapụ nwa bife kọdịka jisike ya kọdị ụwa bụ nkiri nwanne m ụwa bụ nkiri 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 ụwa bụ nkiri nwanne m ụwa bụ Yes, sir. Oh, yeah. What about this Sunday? That's the one for now. I know come up now. I can't do free now. Oh, yeah. Abu mobile one and one man and I'm a one n'afọ o nwere oke mụ malụ dugwu kife niile dị n'aka ole sabiali ebe niile dị n'aka dugwu onye aka mụ na-ekwe egwu onye ya mụ nwa aka dugwu ka ọ dị onye enwe ego aka dugwu ka ọ dị o dugwu okike kere anyị dugwu oke mmadụ nọ daalụ egwu njem igbo n'ụnyaka mụ nọ na-agwụ egwu njem igbo n'ụnyaka mụ na agụlụ ọlịzaju egwu nọ na-eji onyaka mụ ya eje onye wee fede mma nna na ya gbalị ndụ ka nkwonu o nwayọ nyaka ya eji ebi enu ebe niile dị n'aka chukwu ndịdo ka anyị ji ebi enu onye nwelu ndịdo echi ndị n'igwe ya dị mma echi lote mụ ka o lote ndụ mụọ egwu njem mmanwụ Bernardo Sunday nọ n'egwu Olisachi mụ ya ife niile dị n'aka Chukwu ife niile dị yes sir ọ dị ife niile dị n'aka Chukwu egbulu mbegwu ọrụ mmụmụ Igbo kenunu ụmụ Igbo baa nke onye na-eme n'ụwa jisi ike nwoke onye na-alụ n'ụwa gwa nke abụ nya bụ ọlụ enu ife niile dị n'aka Chukwu ka anyị na-ayọrọ onye ya mụ nwa agadi nwoke ọ dị onye ya enwe ego nụ agadi nwoke ọ dị onye ya dị ogologo ndụ nụ agadi nwoke ọ dị onye ya enwe ego agadi nwoke ọ dị ka enwelu ndị ndụ ije n'ụwa dị ogwe ije n'ụwa mgbe eneta ya alụ enye ka anyị ji bie enu eneta ya alụ enye ka anyị ji bie n'ụwa ebi onye bile n'ụwa si n'ibi ebile ebilo onye bile n'ụwa si n'ibi ebizililu obosi na-emere ọbịa nye aka mụ na egwu ọ resili n'ogo ya n'ezie nọ ya abịa ya rụlisi ogo ya si n'ọrọ n'ezie nọrọ ya ebisinu egwu nyeme Igbo nye aka mụ nọ na-agụ egwu nyeme mmanwụ onye ije megbuke Olisabiali Sunday nwanne m Sunday kele na-alụ ọlụ aka na-eme ọgụ dị mma Sunday nwanne m aka mere ọgụ nye m oyi onwe ikele nwanne m ụmụ eri oke isi wee bịa ikele nwanne m aka na-eme ọgụ dị mma Sunday nwanne m ọgị melụ Bernardo n'egwu ochi enye ihe Sunday kele demme ife niile dị n'aka Chukwu aka mele ọgọ nụ Sunday kele daalụ ọlụ ọnwụ ikele nwanne m ụmụ eri oke isi wee bịa obiko onye isi ike nkwenye chiri ya za elu Sunday nwanne m egwu ka mụ ji eme ụwa m egwu ka mụ ji oyi ibe dị mma na anya ya nwata na-achọ ka ihe nụ nwanne m ọbụla dị nwa onye ji enu beneta ya nụ Sunday nwayọ Sunday kele dị mmenụ onye ije n'ụwa dị ogbu onye na-enye enye onye gachi na-enye enye Sunday aka na-enye enye onye gachi na-enye ọ bụ asaba n'ụwa ebe ọ bụ ka ije n'obi oyi biko jisi ike nke onye na-alụ n'ụwa bụ ọlụ ya ebiko jisi ike nke onye chịrị ya zelunu ebiko jisi ike Sunday kele dị mme
ife niile dị n'aka Chukwu ife niile dị n'aka Chukwu ife niile dị n'aka Chukwu weluziene n'ụlọ biko kene nwunye ihe odoziakụ nwanyị ọma n'eze m ekene odoziakụ nwanne m n'ọnụ m ekene na-alụ onye Sunday Ikelu n'eze nọ mere ọmụma Sunday Ikelu akele m ọgọdọ mmenụ Sunday jisi ike ibe nnekwu ka nnekwu olisa echi m bịala egwu ka njem Igbo egwu ka mụ ya chọọjị omigbo báyìí ìfẹ́ kan mú lẹ́mẹ́ omigbo báyìí onwayo onwayo bíjẹ̀ n'ụwa onwayo nyaka anyị jala chofe dị okwu onye dị elu nyaka mụ nọ n'akụ ha ebe onye nọ n'ụwa ebiko nya gbaba mbọdogwu maka enu echi elu echi ụka anyị na-ebele onye malifechi ga mụ nyaka mụ na ajụ olisa mụ ebulu ka ebezie nwanne m amalise wabulila yeni yao aloye damuwe nonu mekene nonu mekele ontamu nelegun tubu kelu wabuzinu ogi melu madu norochi enyegie ogi melu madu norochi enyegie olugo ga wogo nyawo imelo ga wadelo egunje memu aloye ntamu talalu wami adanamu egwu abukanje mu aloye ntamu ta egwu abukanje choje asaba murachi eba bukede atulake ebiko jisi ike nkoye chilo ya delu aloye ntamu mekele aloye ntamu ta wami adanamu dogu ebiko jisi ike egwu abukanje mu wamu aloye ntamu dikenu nonu mekene ejone nwanne m nonu mekene ohi ejone babalolo nonu mekene yo ebiko jisi ike egwu ahụ ka eme ejone nwanne m egwu ahụ ka eme ụwa m ejone jisi ike ibe na-egwu ka nọ na-ekwu egwu ka ife niile dị n'aka Chukwu ife niile dị n'aka Chukwu ọdịa ife niile dị n'aka Chukwu anọ ka ma mana chesi ife niile dị n'aka Chukwu ife niile dị n'aka Chukwu ya jebe mwe nwere ụmụ mmadụ ka chọlụ jee agọde nwanne m n'ọnụ mekene onwe gbaga eze n'ọnụ mekene onye gbapụ nne ibe nnekwu ka nọ na-ekwu ego na-enwe mgbakọ n'ọnụ mekene yo ojinia nwanne m ebiko jisi ike ọ bụ Sunday nyasị m kenu Sunday nyasị m kene unu Sunday nyaka anyị na-abịala egwu maka nkwụ aga mela mala n'ọrụ ji ya kụzi ọ ga-esi m kene ụdọja bụ egwu demme ọlụ miliki na atọ ụdọji akpa egwu chibata n'ụmụ enwere mmezi echi n'ụsara anya ka mma ọbụla ọsọ n'ike nọ ya si kele ya wee jiri ya zi ọdọji nwanne m n'ọnụ m ekene ya ife niile dị n'aka Chukwu nyaka m nọ na-ekwu ife niile dị n'aka Chukwu n'ọjabe m nwanne m nwoke ga-eluwo ya aka nyaka m nọ na-akụ eze mmiri ụwa niile ọdọji nwanne m ụdọji abụ egwu demme abụ egwu chimata n'ọnụ m ekene ọbapụ ogechi iwe ka mụ na-emeluju edemapụ ụgwọalụ ka egwu ahụ ka njem ụwa m ụgwọalụ ka lụsi iwe ka mụ na-eme ọ na-emeze nwanyị egwu ahụ ka ji n'aka m ọdamụ obodo ma biko ga-ebutere egwu omelo iwe na tụrụ ọzọ n'obenye n'ọnwụ ya ozobenye n'ọnwụ ya egwu ahụ ka ji nwa bịa ọdọzi gbakọta n'ọnụ mba ekene ọdọzi bịa ya egwu ahụ ka ji eme ụwa m
alụziwa alụzi ndị ikwu na m ile aka mụ na eme ọ bụ na mmele n'ezie m eke n'ụlọ edugo oge m ụmụaka gwala ọgbagotere egwu ka m jiri onye aka m ji eme ụwa n'aka ụwa bolili amalisese amalabụgbọ anyị nne m ụwa bolili anyị ya ofede nwanne m n'ọnụ m ekene yo onye ge nwanne m oibe ka m na-eme ofede nwanne m egwu abụ ka ji n'aka m ofe niile dị n'aka Chukwu ofede nna m ekene onye ge nwanne m egwu abụ ka ji n'aka m ọ bụ Sunday Keli ọkwa nyasị m kene yo wee keli dike nyasị m kene yo okenye jiri n'ụwa ebe iko nyazi elu Sunday nwanne m ibe na-egwu ka na-egwu n'ụwa m Sunday Keli ebele ka m ji bịa n'isi iyo echi ya dị mma ọ gị melụ ndị nwanne ya ọ gị melụ benadị na Chukwu ya enye gị mmadụ olu ka m ọ ga-awụ oge onye biko ya wọzi amụọ anyị na-abụ n'elu na o nwere onye ọ ga-ahụ Sunday nwanne m Sunday Keli na-emewo egwu bakala ka m nye aka m na-akpa egwu o nwere oke m malụ ife niile n'ọdị n'aka Chukwu anya na-azọrọ isi anya na-azọrọ ọdụdụ azọ ọ bụrụ isi bụ nlesi ọzọ ya ọdụdụ enwenube ọ bụrụ isi bụ nlesi ọsụ na ọya ọdụdụ nye enwenube ibe nna ya ochimunu o nwere oke mgbala n'ụwa ibe niile dị n'aka Chimu nye aka m nọ n'ebele n'ụwa m so nwanne m n'ọnụ m ekene oche nọ nwanne m ego ka m ji eme dozo oche nọ n'ọnụ m ekene yo ọgwụ ndị ahụ ebe ahụ ke na mmiri dozo oche nọ n'ọnụ m ekene yo odogwu ndị ahụ ebe ka m na-eme abalị ụka n'ụsọ oche odogwu na India ezigbo onye mmikwu ana m ọ bụ Sunday Keli onye asị m kele ya onye chiri ya zelu ebe onye nọ ya jisie ike ọ bụ ka onye na-alụ anya bụ ọlịa ọ na-abụrụ ya a na-asị tekpa ife niile dị n'aka Chukwu ife niile dị n'aka Chukwu ife niile dị n'aka Chukwu anyị na-abanye nweri mmadụ ka chọrọ onwe jee echi na-eduhe igwe Nokia m ekene echi na-eduhe igwe Nokia m ekene ye igwe Nokia nwanne m egwu abụ ka ji n'aka m nwa m nweri dikenu ibe ka m na-eme ochi na-edu nwanne m igwe Nokia m ekene yo Sunday Keli nyasị m ụmụ kene oke ejile n'ụwa ebiko nyazi elu echi na-edu nwanne m ibe ka m na-eme Olisachi m anyị ji egwu ekele mmadụ ka ejimọfọ ike anyị ekele gị ọsọ dị ike na nkasị nkele ezi nwanne ya esụnọfe atọ Sunday Keli ibe ka mụ na-eme Sunday Keli ibe ka mụ na-eme Sunday Keli enwa m Keli jisike edi maka nwa gị esoto nọ ya adị wesoto Chukwu solomon tochukwu ife ka mụ na-eme Sunday Keli egwu ka mụ ji chọọ ji ogologo ndụ na risike ya ka mụ ji bịa taa egwu ka anyị jụọ ife ka anyị na-eme otu adabekee nye ka anyị bịara ka nkwụlụ ọnụ onye bịara ụwa n'ezie na onye kwụlụ ọnụ ya onwe bụzi ije ji chụ aja n'ezie na onye pụọ menụ egwu ka mụ ji onye aka mụ na bụrụ Olisachi m ụwa bịa na ele ya anyị ji egwu ekene mmadụ ka Joe agwa ọlụ ezigbo onye mụdọrọ na mụ
onye ọrụ moto ọsọ dikeli onye asị m kene ya ọ bụ dị afọ wagide wee na-eme ya jisie ike ọ dị ego ka m ji onye aka m ji bie enu ego ka m bụ onye aka m ji mụ ụwa m eji m egwu ekele mmadụ ka Chuma Ọkọnkwọ Igwe Zen ọrụ nke bụ akpụkpọ agwa ka onye kpọrọ ọza odogwu na mmịata na m anyị ya ịdị maka mmaka ya ọbara m mmaka ya kenelu m Samson egwu ka anyị ji onye aka anyị ji eme enu onye kwere nwanne m n'ọnụ m ekele onye kwere nwanne m n'ọnụ m ekele ya onye gwara na-ekweza n'ibe ka mụ na-eme onye kwere na-ekweza n'ibe ka mụ na-eme echukwu gozie ya egwu ahụ ka anyị n'aka m na-alụ anyị ji egwu ekele mmadụ ka onye kwere a na-ekweze the big goki odogwu na amalechi ya ezigbo mmikwa na m anyị nọ ka m ọbụla ọ dị laị egwu ka anyị jụọ ibe ka mụ na-eme egwu ka anyị jụọ ibe ka mụ na-emelụ olisa m ebe ka mụ jụọ ogechi mụ ka mụ nọ na-achọ egwu ka mụ jụọ onye aka mụ ji amụ ụwa m ife niile dị n'aka Chukwu egwu ahụ ka nje chọọ je egwu njem igbo onye aka mụ na-abụ ojuwọpụọ n'ọnụ m ekene ojujue ujube wọpụ n'alụ ojuwọpụ ndị ka n'ọnụ m ekene oyi egwu ka m yi n'ọnụ m ekene nwanne m Adamu oibe ka mụ na-emelu Olisa Chukwu Olisa bịa n'ọnụgọ anyị ji egwu ekene mmadụ ka ụdị ekwechi nwọba ajọ naiti odogwu na mmikwa na m ọsọ ndị kele onye asị m kele otu ụwa si adị m onye gwelu nwanne m ibe ka mụ na-eme ego ka mụ ji eso ndị kele na-alụ ọ ga-esi m kenebe m mgbe onye chiri ya zelu alọghị ntamụnta egwu ahụ ka anyị n'aka m ntamụnta nwanne m ibe ka mụ na-emelụ Olisa egwu ka anyị ji nụ egwu ahụ ka anyị n'aka nwa ọna bụ egwu anyị ji egwu ekele mmadụ ka egwu Mama Ike anyị kenego bụ ọsọ dị ike na onye asị m kene alụ ọgụ omegboba ya n'ọnụ m ekene unu omegboba ya n'ọnụ m ekene egwu njem igbo onye aka m nọ abụnụ echukwu gozie echukwu gozie unu ọra m mgbe m dalụ ọrụ omegboba ya aka ịkwọtọ nya ka mmanwụ ogo ya na-eme nya ji sie ike nnusu nwanne m n'ọnụ m ekene onwaze dịgwa ibe ka mụ na-eme onwaze dịgwa egwu abụ ka anyị n'aka m nnusu nwanne m n'ọnụ m ekene ọsọ ndị kele nyasị m mụ kene nnusu nwanne m biko ga-eji sie ya ike oge bụ nwa igwe ibe ka mụ na-eme ebe nnusu nwa igwe egwu abụ ka anyị n'aka m egwu njem igbo aka m nọ na-akwụ onye amụga ịbụ mmadụ wee bie enu ibe onye katala ụwa nke abụkọ emelu Olisa mgbosi bịala ụwa mgbosi abụ kacha ukelu gị bịa ya mgbosi ahụ kokelu gị kokele ebe ya bụ n'ebe mgbosi ahụ kokelu gị kokele ebe ya bụ n'ebe onye enu agbarụ karali ya agbalụ karali ya ọkịka anya na esizi n'ogwu onye ga-enu ochi ya cheze echie ochi echi eze n'ọrụ ya echi ochi echi eze ọrụ ya echi egwu ejem igbo n'aka m na bụ Olisa bịalịo ajọ nne dị nwanne m n'ọnụ m ekene gị
ekwudosu n'ọmụọ iwe ka mụ na-eme ajọ nledị n'ikonu n'ọnụ m ekene yo ekwudosu n'ọmụọ iwe ka mụ na-eme ụmụdọrọ ebe abụ ka isi na bịa ebigo jisi ike nke onye chịrị onye elu ọbụ atịmọma ekene ekwudosu ndị ike wee iwe ka mụ na-eme ebigo jisi ike egwu abụ ka njem ụwa anyị ji egwu ekele mmadụ ka ezigbo nne dị mma ala na-azụ nwa Oliakụ Ikeli nne afọ mụtalụ Sunday Ikeli mama anyị na-ekele gị daalụ ọgụ Oliakụ mama mụ n'ọnụ m ekele yo Oliakụ mama anyị ọnụ m ekele nne bụ nna anyị nne bụ nọ n'ọra ka ndị ọnụ Oliakụ nna anyị n'ọnụ m ekele ala na-azụ nwa abụọ mụlọ ọmụmụ dalụ abụọ mụlọ ọmụmụ mụta Sunday Ikeli abụọ mụlọ ọmụmụ mụta Sunday Ikeli na-eme Sunday nwanne m si mụ kele Sunday nwa gị si mụ kele dalụ Sunday nwanne m Sunday Ikeli dalụ ọgụ Chinedu nwanne m n'ọnụ m ekene iyo o Chinedu nwanne m achinwọba m ekene Chinedu nwanne m ndị ya ka gị na lojibili Chinedu nwanne m chinwọba m ekene ihe ọ bụ ndị ya ebe abụ gị na lojibili obe na-adị na-agba egwu amala ụwa marụ ụbọchị Chukwu kelu mmadụ mbọsị abụgo kelebe ya bụ ede ọnụ m ekene unu oyi ụmụ ebụba ọnụ m ekene unu anyị ji egwu ekele mmadụ ka Chimụanya Kristofa o Sunday Ikeli ọ ya si mụ kene ezi nwatị ya daalụ ọgụ Sunday nwanne m onye asị mụ kene unu oke ejiri n'ụwa ebe iko onye aza elu Sunday nwanne m dị m oke n'ụlọ onye ji elu ụdị abụkwụ nwa ji nwede daalụ tawa ije ọ dị ya ego dị nwanne m n'ọnụ m ekene iyo enwa Chinegwu nwanne m iwe ka mụ na-eme omigwa na mụ ebe si bi n'inu nwa Chinegwu nwanne m egwu ahụ ka njem ejugbo gozie iwe ka mụ na-eme obe na dị Sunday egwu ka mụ na-eji eji eze Nwọfọ nne-eme egwu a na-awa egwu anaghị ka anyị jee zuli ike ọnwa mụla m ndeze na ya eto ojiji leji eleze na ojikojebo oijenụ enete na ya lụ benina dị n'aka Chukwu n'aka nwere
onye n'oke nke ya nwata achọba n'oke nke ya ọ bụla ya ọnwa nụ egwu oke mụ na-etiwo aha bịa m egwu asị m obi anwụla anwụ anwụ malụka ọ na-emelu uche ya nụ egwu m ka na-eti nluchi obe nwụla anyị bika nwụwa asị gị emela obe nwụla anyị emela okeke iko ihe gwụgwa na agụ nwa asị m obe nwụla anyị agwụgwa na agwụ ayo obe nwụla anyị agwụgwa na agwụ n'elu ife na-alụ otu ọmala ya enwekwa ndị obodo egwu aka mụ na-etinu ife na-alụ oke ọmala ya ya ka na-akpọ ndị obodo egwu ụmụoke na-etinu nwatakịrị chọba tinye ndị mmadụ asị n'ọbụ nwa ajọ nwa ọ na-eme n'ụlọ ya ya ayeleli ndị obodo m wee ayeleli ndị obodo m kasị bụ ụwa ka si eme ka nne menenu ayo ka nne menenu n'ụwa aye ndị obodo m ogogo ayeleli ndị obodo mee egwu m oke ji benuwe ibe na ya otu nwoke m obi anwụli mụnne m emele ngwụsị obi anwụli mụnne m agwụ na agwụ obi anwụli nke mụnne m agwụkwa na ezi m obi anwụli anyị biko emele ngwụsị obi anwụli ụmụnne m biko gị emekwa na ngwụsị n'ụwa egwu mụ na-etilu m ibe m egwu m oke ji nwekarịsịa denokwa ndị obodo m ka na-ejila ọnụ nwayọ nwayọ bido nwanọdụ n'ụwa na-ayọ ochie ka ọmaka na-eze n'ohe emeli ije egwu ụwa kesenu mmadụ debe ikpe okele ike ya eme kama gbaba mbọ n'ụwa ịdịka ibe ka ọ dị chukwu ekele oge ibebezie m onye chi na-atụ n'ụwa n'azụ egwu emu ka na-etinu oye n'ọgwa ndị obodo m asị bụ ụwa ka asị emeli n'enu egwu mụ na-etilu m ibe mee n'aka eji emezu ụwa m elu igbo ya obi anwụrụ na-emene ngwụsị ibe bụ oke nka na-ekwu kena onye kwukwere nwogosi na nwanyị ọba amụ ogosi na nwanyị ọba eso n'obodo nnọọ esonye
obodo nnọọ egwu na-eti iluchi m wabịa nwụle gị kasị anya megwana nwụsị ezo n'obodo n'ala nka onye ọmụnye gwere n'ọnụ nwa gosi n'ọkwa nwaanyị ọba enweli mgbe oke osi bi ya enweli mgbe oke osi nwebe ịma na amụba ezo n'obodo n'ala nka ihe nka ka ọ na-alụ njebi ezo n'obodo nnọọ ana m oke osi bi enu obi igbo ka osi bi enu ezo n'obodo n'ala nka amụ ọgọstin nnọọ ya ma ọgọstin nwaanyị ọba ya ka mụ na-emeli mma ezo n'obodo dịkwa mma asị m obi anwụli gị emena ngwụsị obi anwụli ga-agwụ na agwụ ezo n'obodo obi anwụli gị emekwela ngwụsị ezo n'obodo obi anwụli agwụkwa na agwụ ezo n'obodo ọmaka ga-emelu ọhụma ezo n'obodo obi anwụli agwụkwa na agwụ egwu onye ekene nọ ya na ogbefi mekene ogbefi ọgọstin nwanyị ọba ọgọstin nwanyị ọba ese n'okwu emi onye nna ọ na-agụ iko gị na ala ndọkwa ejenu ogbefi ọgọstin nwanyị ọba n'ezie na okechukwu mmanwụ ji eze afụ ụzọ onye ụmụ ọgọstin nwanyị ọba n'ezie na okechukwu mmanwụ ji eze afụ ụzọ esi na bigbo na ana ndọgwa ife na-alụ ọkụ ajaghị ochie ya lenụ egwu m oke nka na-etiri n'aka m ji emezu ụwa ha mụọ n'elu ụwa ka m na-eme egwu onye ekene nọ ya nnanụ ezi nna na mmekene bụ oyibo ọgọstin nwere ọba oyibo ọgọstin nwere ọba ezinne egwu njebi n'ihe enume ogo ezinne mekene oyibo ọgọstin nwere ọba egwu njebi n'ihe enume egwu jekene nwanyị m jiruko onye ekwele onye kwele ọgọstin nwanyị ọba egwu jekene n'onye beme eletrik nwanyị jiruko onye ekwele eletrik nwanyị mmekene eletrik mmekele eletrik nwanyị ma onye zoro anyị na-eme enwe egwu okenye kene nụ ya egwu ike m ekele ọgọstin nwanyị ọba egwu ike m ekele n'ụwa ọgọstin nwanyị ọba onye ma molesi amanwụ kpụrụ ụdị anyị nọrọ mmanwụ mbido nwanyị ọba onye ọmụsọ ndị mmekene onye masọ ndị nwanne m abada onye nna otu emotu amada onye ọmanị so ndị nọ dondo na mmekene ọgọstin
ni nwanyị ọba ena abado onye na otu demotu abana otu wayo mo ekwele kenekwu denu ojibe ọfọ wogo si nwanyị ọba demo ya majibe ọfọ ọfọ mako na ndị ajebi ihe modi n'ụlọ alụ ọfọ mako ndị a egwu emukenyi bịanụ n'ụwa ayo lẹ́nu ọ̀gbọ̀nẹ̀gbẹ́ wọ́n gídó mẹ́kẹ̀ nẹ́gbọ́nù wọ́n kọ́ sí wọ́n àyọ̀ ọba ẹ̀nà nẹ́gbọ́n wọn gídé nù wọ́n kọ́ sí mọ́ jẹ́wọ́ yóò kọ́ náà lójẹ́ bí nù wọ́n kọ́ sí wọ́n àyọ̀ ọba ẹ̀nà nẹ́gbọ́n wọn ògidì. obodo ka eme ụwa wọ́n mọ̀ yẹn wọ̀ náà wọ́n gọ́sì ni wọ́n lọ bá wọ́n gọ́sì ni wọ́n lọ bá wọ́n náà yẹn wọ̀ wọ́n yẹ kó na Benin Republic wọ́n ti mẹ́lẹ̀ zọ yẹn wọ̀ wọ́n yẹn wọ̀ yẹn. Yana gwo obodo mu ibe malụka na-emeluchi mu wee malụ oko na-emeluchi ya egwu ndị eke nụ ya na-edechie nneke na-edechie nneke edechie nwanne eke ibutu na-asụ asụ nwanne m ndị ya ka ọ na lobi isi ele eze na-edechie nneke ibo na lu oko je bebele ibo ma be dabulege me kuba denu yo manu ti waze nu di waze waneke oyo ma ti waze waneke denu yo ma ti waze nu di waze waneke nuwa nene eze ni ya ọgbàndé a ebe gbòkì náà lóbi lóbi wa onye ọmachi nweze na mọ pụrụ jana eke na-ego omi ikwukwelu uche onye gwelebụ ya na ekene amụ ọgọsi na nnọọ obi anwụlu na-emele ngwụsị obi anwụlu ụmụnne m emekwana ngwụsị ati mo bẹ wọn lẹ ayé agbópanà mo bẹ wọn lọ mú nà ẹnà nà ngwụsị n'ụwa mo bẹ wọn lọ ayé kakwu na agbópanà agwụ. Amejo na mekene pande ke mekene no aya
ametona mekene nwa metona mekene wande ke mekene eno sakwe mbo aha eno sakwe mbo ndi yakona lobilo ama wana zuka no azuka mekene ye oyo mazuka ya unzo waya unzo kwa nyawe mawu waya unzo haro nyawe mawu iyo mazuka waneke denu wo wanam ezo yo gure kene gun dele kene na mekene o oke kene mekene o nuwa ekene o eza luso mekene o dele kene mekene gun dele no kwanku ga iwe I know come on black dele na tama wanam ekene o I Onara wa bata Ejeza lusi Atoni wanne muwa Ela tono na Aroma kosi bia Atono nara wanne muwa Eza lusi nunu Aroma kosi bia ogwejobo neke o no chilos na line ogwejobo neke o chilos na line ezo no odeke negu nwa ezo no ogwejobo ana meke mba enugu aneme onye ma basili nwa abatu ama batu ndoba ochimili metele nwe ochimila na tarata e wotango ama batu ndoba ochimili nwanna m enugo ezo nyobode tele Wajokwe gojoru Owo mu ajaba Wajaba kwe gojoru Emano lo se goji ngolu Wajaba ebuguzi Wajaba Yegwe ndeke no ya Anabaku na mekene Anabaku mekene diwa Anabaku mekene gonge Ena na bagu kemu Waza mekene o warigo na mekene gogi Waza na mekene Ese no warigo Efugozi Ebabela de na harana Denuwa ayo Udogala walonu Neno kwa krisuda Egwo kanye kenuga Unogala wano nonu Nejo kwa krisuda Akeze na mwe welu Ezo nyobode kenegu Akeze meke negonu Nejo no kwa chinozuwa Akeze na mwe welu Wachimeleze kovulelan.
nìjàmbá ibolo táwọn ọ̀nà nìjàmbá o wọ́n ti mẹ́lẹ́gọ̀ fúnrúnú ó mẹ́kẹ́mẹ́kẹ́ lẹ́yìn wa o lẹ́nu ọ̀mẹ́kẹ́ náà ọ̀mẹ́kẹ́ náà mọ̀ yẹ́gbọ́ jẹ̀bi ìlẹ́nu yẹ́sọ̀ yẹ kò dé kẹ́lẹ́mú wọ́n ti mẹ́lẹ́gọ̀ fúnrúnú kánẹ́ mẹ́wàá mẹ́ yẹ́sọ̀ yẹ bọ̀dọ̀ náà ayọ́mọ yẹ wẹ̀ náà wàgọ́sì náà wà lọ́wọ́ ibo yẹ tu lóko nèmẹ́mẹ́ bẹ́ẹ̀ ni sọ ní mẹ́tìrú mẹ́ ibo náà lóko yà yóò ti yẹ pátá tó wá ti yẹ ó gbó ẹ̀jẹ̀ nù pọ̀ ẹ̀jọ̀ wá ibo nẹ́mẹ́ lóòlù yáyà. Odenanzosi azosi ọfọdọ báyà yegbu mu ka yi bẹ ọ Odenanzosi amọfọdọ báyà jamani kibu abu ụmụọba dogesi milion mati mele zọburu Odenamekene nnụọ. Ayama tumi lebunemu duma kwa wilebunemu odili tumi lebunemu indi akida tuwakanye ayama bicho na mekene abitinia uwa bekungu yeso nyobo de kenego neko ebuwa kanawa Obi na mekene waka mekene gumi obi nọgwa waka mmanwụ n'ọrụ nwayọ ọ dịka ọ na-atụrụ okwu ọba isaki nọ obi na mekene gụ ọba isaki linda eso n'obodo ekene gwu ọgọsti na nwalọ Bọ́lá lè bá ti mọ́, á lè bá tọ́ fún ọba. Bọ́lá lè bá ti ní wọ́n lè mú. Wọ́n kọ́ mẹ́kẹ́ nẹ́gbọ́nù. Wọ́n jẹ́ kẹ́ńgé náà bí a tún kẹ́ńgé ọ. Bọ́lá lè bá ti wọ́n kọ́ mẹ́. Ibà náà lù kọ́ ọjà yóò tẹnu wá. Lẹ́gbẹ̀lẹ́gbẹ̀lẹ́. Ayọ̀mọ̀ àdúrà ìkẹ́. Lẹ́nu ojú ìkẹ́, dúró náà lọ́nà. Ayọ̀mọ̀ lójú ìkẹ́ nùnú, dúró ikú náà lọ́nà. Lẹ́jẹ̀ náà wọ ẹ̀zẹ̀ wọn, lẹ́nu àjítẹ̀sí nọ̀nà. Ndị ya kọ̀ náà lóye nílé. Eso yobo de kele gunu wa. Obi awuri ani ya kupana ku. Obi awulu munne ma kupana ku. Obi awuri ani ya kupana ku. Obi awulu munne ma kupana ku. Obi awuri ani ya kupana ku. Obi awulu munne ma kupana ku. Obi awuri ani ya kupana ku. Obi awula ya kupana ku. Obi awuri ani ya kupana ku. Obi amula ya kuchakwana. Obi amula ya kukwana. Omebo wọn bá tún dàlú wọn bá tún lọ wọn bá tún dàlú wọn bá tún mẹbọ agbẹwẹdẹlú kẹyìn agbẹwẹdẹlú yẹyà mẹbọ wọn bá tún lọ
nwabatu dọba ikuku na-egwe nligwu na nkịtị enugo ka na-egwe agha ndesi m ka na-amụchi obi dike nwasị abụcho mekene ọbatusi m keneghị eze na-elekwu ala ekwu ndị ya ka ọ na-alụ chụwa gị anya egwu okenye bịanụ egwu okenye bịa denọ ndị obodo m anyị na-eme n'enwe ugwu okenye na yọnụ ka na-eme n'enu onye pụta ụwa na-ebe ebele ka na-eme n'e egwu ndị ekene ekene nwanne ke mba na enyi ya ekene mekene nwanne meke mba na-alụ egwu m ka ya bịa egwu m ka ya bịa ọmadị ka nneke nwanne meke mba nọ eze ndị Igbo na-alụ nwagosi nwanyị ọba ya si m ute n'ụlọ ọmụma wibe Moses nọ anọba Moses nọ wibe Moses nọ eze nọgba nwanne kwe wibe Moses nọ eli n'ụmụanị nwanne m wee chimele eze ya bụrụ eze yo mofigo nọnụ ọgọchi na nwanyị ọnya si m kenu yo mofigo nọ rejo mekene wee gosi na mekene gogi eje n'olu wee onye abụọ ịwa emenemene na fiwo abịa o jegoro bịa ịghọtago asị na-emezigbo ihe enu nwanne Okoye wee chite elu eze bilo na-eke nwanna m eke mgbe a na-alụ eze bilo na-eke nụnụ ajesnes nnọ anọbalụ ọgwa nwanne ya yomobalị nnọ anọbalụ dịkwu mma nwaneke mma nọ n'ụwa ọkịka ndị so alọ imeze nọ eze n'okwukwe ebe n'aja jee na-ebere n'aja amụmeze nọ izitukwu na mmeke na-eyi ọmeze mmanwụ kwuru gwuje na alọ imeze ifugo uge na-ebere n'aja ọ dịgo ma jilosu bụ anya dalụ gbamgbe obi ọrịa jilosu bara ọma mma jilosu bụ anya dalụ mgbagara mọzụ n'uwe eze na ọzụ ya na eze na ọ na-ebu ozugbo enye ka ọ na-alọchụ aka ya ihe nwoke na-eti nọ na-eti nke bụ nwoke ngwọ n'ezie na obele chukwu obele godu na mgbe gwali m onye nwoke na-eti nwoke ngwọ ya na obele chukwu nke mụ enweli ime oke osi webe ije n'ụwa m ahịa n'obodo m dena ọgbajekwu nnọka ya n'ụwa onye chimele eze ka ọ bụrụ dena ọgbajekwu nnọka ene na-enwe isi ọgbanyụ ọkụ dena ọgbajekwu nnọka akụnuche ka anyị ji ime onye nwoke
Elizabeth nọ lẹ́nu jìnnà wọ́n rẹ̀ nọ́nù lẹ́nu jìnnà wọ́n rẹ̀ nọ́ azẹ́dìgbò jìnnà wọ́n rẹ̀ alájọ kíbùlọ̀ wọ́n gí nùnú wọn lẹ́sẹ̀ láyé náà ti yí rí nùnú azẹ́dìgbò ọ̀dùnkò máa ibẹ̀ náà wọ́n lè gbà mí. obi amụrị anyị akwụkwọ obi nwụrụ ụmụnne m agwụwala obi amụrị anyị akwụkwọ obi nwụrụ anyị agwụla agwụnụwa obi amụrị anyị akwụkwọ obi nwụrụ ụmụnne m mana ngwụsị obi amụrị anyị akwụkwọ obi nwụrụ anyị agwụwala obi amụrị anyị akwụkwọ basili nọ ihe mo basili nọ akọ gbochi nwa nwanne m ihe mo basili nọ dịgbo mma ego ya ejuwa n'aka ibe ahụ ka m na-ajụ asị m mmadụ ejiri ya ihe mụbaka na-alụ ihe mụbaka nwoke nneke gbachi mele n'obula eze ihe mụbaka nwoke nneke nụ onye chitu elu ugbo otulu dị ya ngwụ nọ ike gbachi mele n'obula eze oluwagwu nwa ọnụwa n'eziokwu ọsọ onye n'ime ebe nnukwu ile ihe ka ọ datụla aka ya oluwagwu nwa ezenu ọsọ onye kelebio mekenego ezenu ka na-ebi ọgbanwagwụba kelebio mekenego n'ezie n'ọgwa eze kweche kenya ko na lụjachụta ka ya elu ka ya na-ebi ịnụgo idiga samuel nọ galụba mekenego idiga samuel nọ galụba mekenego agwụrụ m n'ọdịgo mma omeata obodo eze gosi idiga samuel nwanne m nwa ose mekenego nwoke afọ mmekene n'ụwa ose mekenego nụ nwoke overi nọ onye chimele sobuleze ndị obodo m mgbe ego bukele ndị ya ka ọ nara chụnwa gị ya n'ezie n'okwu ego bukele ndị ya ka ọ nara chụnwa gị ya ọbalụ ka nneke ihe ụmụọbalị nwoke nneke m ihe ụmụabụghị nwanne m nwa egwu ụmụọka ji ehebi n'elu ụlọ na amụ mbido onye chimele zuchichi eze ọbịa nwụlụ ụmụnne m agwụkwa na agwụọ ọbịa nwụlụ ụmụnne m emela ngwụsị ọbịa nwụlụ ụmụnne m agwụkwa na agwụ n'ụwa ọbịa nwụlụ ụmụnne m agwụ na agwụ ọbịa nwụlụ na ụjagba na onye nwanne m atụla ọ bụ na dịtọ ndị ego mfọdụ na mbụ aka eji ofe egwu n'ime ala mba netwọk ndị egwu n'ime igbo ba anyị nwanyị ya ide taa olibe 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 ah
ọdẹ nwanne m asụọla ubi ọ bụ na adịsọ ndị eze nwụfụna na mụ netwọk ndị egwu n'ime Anambra anyị nọ netwọk worldwide ọbịa Olisagozi ndị na-eme ọgụ Olisagozi aka na-eme ọgụ ịmana onye na-eme ọgụ ga-abịa ụwa ọzọ aka na-eme ọgụ ga-adịrịrị egwu agwọ ka na-etilitu nwe egwu okenye ebenuwa anya ndị obodo m wee nenụ wee na-alụ alụmụ biko nye aja isi ite wee na-alụ nya bọdụ ya ọnụ egwu oke na-etilitu mogo obodo ndị so na-abịago eze na eze nwe ọbụ na-emegwu amalụmalụ n'ụlọ wee malụ menuchie ya Olisagozi ndị na-eme ọgụ Olisagozi aka na-eme ọgụ ịmana onye na-eme ọgụ ga-abịa ụwa ọzọ aka na-eme ọgụ ga-adịrịrị aka na-eme ọgọ chukwu nwozi aka na-eme ọgụ ga-adịrịrị egwu na-egwu nruchimwa egwu okenye benuwa ahịa ndị obodo mwe egwuru megede kwụmazi alụnụ ịgba mụ na ndị ọyịma enwetie n'eti na-emechi obodo ndị egwu ahịa ebewo niile ọma n'uwe ibe ọma nke anyị oluchukwu okike kele anyị n'ezie na chukwu emego ya n'ezie anyị abụtaghị ife ọma n'ụlọ onye abụtazi data obodo echi mana ndị sọ na-agwụ arụ ọnụnụ ha ịgba mụ na ndụ eme ogo ịgba mụ na ụmụnne m egwu na-etilu n'isi m agbara ọkara si alụ ọnụ na-egbo na nna m na-emechi n'omume egwu analisọ ndị na-ekwu ọnụ ya n'ụlọ enweli m oke si bịa n'ọhịa n'ụwa ya n'igwe sababi n'ibebe bebe ekwuli m na a na-atụrụ okwu m egwu arọbi na-agwụ na-emegbu na-atụrụ Yeah. wọ́n máa yọ̀ lù sí kẹlẹ́ ayé bẹ̀gì lọ́ máa ọ̀nù ilé máa bẹ̀lì tí a ń yọ lẹ́nu tí a yàn àtàgà yẹn ilé máa bẹ̀lì tí kẹlẹ́ ń yọ lẹ́nu ayé àbúkù wà ayé àbúdágù wà má dàbò mmadụ na-ebere elu otu na-ebere elu ugbo okike kele ụwa bịa enedị so na-agwụ agarụ egbo na nna be eburu megede kuma egwu bala ịgba mụ na ụmụnne m ịgba mụ na ndị oyibo tie n'eti memechi egwute ahịa elu mgbe na-abalagwu ahịa elu ọgwụ mgbe na-abalagwu ịgbasala agwụ mgbe ya eti ibe ahụ mmanụ n'ụwa ibe ahụ ka na-agba ụnụ ha ọ ga-esolu ngwele ma mmiri ibe
na-agwa ndị obodo mụọ ọkọja ngwere ọnya ka okene n'ụwa anya ndị obodo mee ọ bụrụ eze tụrụ anya ọdị ha na dasonu mabụ oge na-ekwu egwu ebe na-adị ka nwụọ nne n'ụwa ati mụ yelu m ekwugwu mụ na mmadụ na-agụrụ egwu egwu ji nwoke na-eti ọnụ ejuru m egwu azụ elu ejuru m egwu azụ ọkụ
ọdụ na-enwe n'ube ime nkwụ n'oge mbụ gara aga mana onye isi mebe nwaye benani so dị ndugo n'oche oche lutulu adazeze atọ n'obodo enweghị nwoke site n'ụfọdụ egwu onye isi chụba mbe maọbụ onye ọdụ benani so dị chụba onye ahụ deri arụ obi na-egwu nwata ebe ajọ nkwụ okwu kenu kibi ya asị n'ụgbọala ya na-ajọ ọmịa ebe igwe mmadụ na-eje ojelekpa nkwunu yelibele ekwunu nwatakịrị mana ụgbọala na-ajọ ọbịa mana ọgbara ogbe na-ajọ ọbịa nụ n'ọnọ ndị obodo m ka na-agwa ụmụnne m nne na nna gwụsi anyị bụ mmadụ amapụta ụwa n'elu ndị karịrị anyị ma gwụsi anyị bụ mmadụ amapụta ụwa onye na-achọ mụ na nkịtị obere nwoke mbụ mụ na-agwa afọ n'afọ n'elu ụwa ka mbe na-ebe ịma na dibịa ọ na-akọsiri n'elu dịka na-akọsiri gbanwu n'ime ofe ya maka na mkpọsi anụ ya bụ ibe ọma jere ọzọ ibe onye tụrụ okwu na-eme ọ na-ajụrụ ya agụmụ n'elu ndị obodo mwe ahịa ndị obodo mwe n'elu ndị obodo mwe bido egwu kasi mu nwa kasi ame ya mbịa n'egwu arụbi na-agwụ nne m ndị obodo mmụọ anyonyonyo ogogo Olisegoze ndị na-eme ọgụ Olisegoze aka na-eme ọgụ ịma na onye na-eme ọgụ ọ ga-abịa ụwa ọzọ aka na-eme ọgụ ọ ga-abịrịrị dịka njanwụrụ benadị so ndị nkwetiri enugwu nri onye nche na-ekwuro o nwere onye ya ekwunye maọbụ nwanne n'ụwa ịghọtago onye mmụọ ya abụọ
na-enye zibe gocheli mụ na mmanya maọbụ gocheli mụ na nlenu kamara ndị sọnde ka nye ka nwụrụzie onye che na-egburu mmadụ na-egburu ya maọbụ fụọ nenu mmadụ ka eji kalụ mmadụ ka enyi lụrụ si anụ n'ọnọdụ obodo m ibe dị mma nọ na-adụ n'ụwa mma one n'ụwa aga mma eji ihe ma kwụsị ime mmanụ onye na-eme ọgụ na-adịgide aka na-eme ọgụ na-alụ aka na-eme ọgụ chukwu gozi aka na-eme ọgụ na-alụ aka na-eme ọgụ chukwu gozi aka na-eme ọgụ na-alụ aka na-eme ọgụ chukwu gozi aka na-eme ọgụ na-alụ aka na-eme ọgụ chukwu nọ ya n'ụgbọ ọmụma n'ụwa aka na-eme ọgụ ya n'igide ọgbọ ya dị n'ọgbọ ọgbọ dị elu ibe na-egwe ndị obodo mee ibe ndị mmazi alụlụ n'ụwa ọ ga-agazi n'ụwa maka ọ dịkwa ọgụ na-azọ ndị mmadụ nwe ọgụ na-egbugwu ndị mmadụ onye mụ na ya bụ ọyị apụza n'ezi ọsị na nke ka mma n'ụwa mmiri na-agbụgwu n'ụlọ ọgwụ mbulu n'okwe ọsị na ọbụ ya gotere nwedebeze n'ebe ọnụ mana adị ndị eche n'ịmara onye chi ya na-egburo mmadụ ga-egburu onye egwu nye ibe n'ụlọ ọbịa weteli mụ na n'ihu weteli mụ na mmanya ka nja nwuru n'ụwa enye gburu dịka egwu n'ụwa egwu dịka n'okwu n'ọnụ n'ụwa elugo n'okwu ezi atụmadike n'ụlọ mana dike n'ọnụrụ socha nanụ ụmụna dịka uche mwe ọ ga-adịka obelu uche mwe wele dị so dịka mmebeze agwụ obela na ala nnụnụ aja nwanyị mala mmadụ emepụtara kama ebena dikego nwe kọmụrụ aka n'eme ụwa mụrụ mmadụ emepụtara elu onye chie na-egwuru ọbụrụ ego egwu ya ibe nọmụ na-egwu nwekwe n'uche wele dị so ndị ya na ndị ọyị ya mana agbajọrọ ndị ọyị mụ anyị ga-adị ka echi ụmụ na ndị ọyị ma anyị ga-adị ka echi mụ na mụnna ma anyị ga-adị ka echi ole n'ụwa ụmụ na ndị ọyị ma anyị ga-adị ka echi ole n'ụwa ụmụ na ndị ọyị ma anyị ga-adị ka echi ole n'ụwa echi na-egwu na-egwu egwu na-atụ ebe nnekwe nọ n'obodo mee echi ego keke n'ụwa o metere biko onye wụchieli n'ụlọ onye melụ na-eti ya n'isi mmadụ ekwedelu m ibe omeli ọ bụrụ m kabana ndị so ndị ka ndị eme mee ya emere obodo m gana n'elu enweghị m eze ọbajani igbo sababi n'ibe ebe n'ụwa mee ya emere unu nga n'elu ajọbụ na agbada ya n'ụlọ mgbe nwere ka nna bụ obodo m wee nke onye betere ya bụ n'ime na mụba anyị n'ime ime ọba anyị wee mee ya emere obodo m gana n'ụlọ ibe nna bụ obodo m wee egwu okenye mewa mmụọ ọnụ n'ụwa ka nna bụ obodo m
na-ekwu onye n'ugwu metara biko onye abụrụ na-adị so ndị nyere m dị egwu a na-achọrọzi mmanụ igbe ọba na-adị ngwụwa ọ bụrụ mmadụ na-enye mmegwu dị chukwu bụ ya na-enye egwu uwe chukwu na-enye mmegwu uwe nne nne m n'ọgwụlegwu nwanne m ma n'ọgwụlegwu bangoli igwe dị mma bangi sọnde nwunye atọ nọ n'igwe dị mma n'otilegwu nne m bụ sọnde tilegwu tilibi igwe mma n'otilegwu tilibọl igwe dị mma nwanne m bụ sọnde ọla igwe dị mma nụ ya na tilibe na mabụ nwanne ya ọnụ ọrịa mụtara ebe anyị ebe anyị ọnụ ọrịa ma n'otilegwu ọ dị na be mụ ada na-enyere m egwu ọ bụrụ mmanya bụ ya na-enyekwu m egwu igwe na-enyere m egwu na-agụrụ chi n'ebe maka na igwe ọbụla na-eke nne onye ọbụla agbada ndị n'ọnụ anya agbata ụlọ ọba enu mgbe bụ nwanne m nwaji mele gochiezi n'ụwa agbata ụdọbe ikuku na-egbu nlegwu na nkịtị n'ugwu n'elu anyị nọ ọ bụrụte n'igwe obuchi etinye azụ ebe osikwu ihe agbatu n'ọba agụ onye wetaluka ya ihe ọfụma agbatu n'ọba ezeru mmegbu nwa agbatu nwama agbatu n'ọba onye ọgwụ anaghị ndị ya o mesinabata nya obodo ji eleriganu o ji pụla na-agbata hazi ọma agbatu n'ego aka onye nweta nwanne basili nwanne ya ikuku na mgbanye n'igwu na nkịta n'ụlọ agbatu n'ọba enwere mgbu iru ada ka otu webe nwamba agbatu n'ọba eze mmegbu adịgo mma ịlụsenu n'okene n'ụlọ apụghị ime ịdụ ọma n'unu ịdụ ọma mmebe agbatu n'ọba ezi nwanyị mee egwu okenye ebe n'elu eni mamike mu ọ dịgo ozi mana adịsọ ndị ga na-akwụnye ebe ije n'ụwa Boy
moto ka mo pula sola ice oyo ma brandi fiko nwe wa mo go sina tu won ba Olúwa bona boya diko ma ai leze no ko won ko lili bona boy Olúwa bona luwe brandi fiko nwe wa go sina tu won ba ajojo fo ni anakanu wa amana afigo jabolo bia lemu ozugo diko kenali meso ye mu nenu walo imeze iliju walo imeze iliju walo wande mo ngene bero na ja walo imeze ngene bero na ja idu toime ai walo yo tongo diko makofuma idenwa ayo yo ilu se ke no le akuki idu wanne mu aye no kamawu lanu ke no tonga iwo yo dulu ko na belu tianya lezene ke no tonga otonga jinyo wati beleze ko tetie lezene ke no tonga otonga jinyo we okwakenye ko nanu jebiselo obi wati beleze ko tie dana ke ne wa lo ye mezel imana tisi obelegu benali so ni tisi obelegu ahu mma bia no bingi obulu baro lezi ya kwanya mu ngwalena wi baro nu ngwalena obulu basko no di kuma bi goto gwo kada benali so ni goli goto gwo moto tai mma bakazi nenu ikwegolunya egumuna timu nenu kana gbobodo muwe ibe na gbobodo muwe amalu se mayinwe abalu sengene okuluma manya balu sengene okuluma kana gwangenya ai mama wana la gwalo wana muwe tani makokolo wa Samuel teno kolo wa Samuel okolo wa Samuel na migu teno kolo wa Samuel baba mudalo chinedu okolo wa Samuel ye kuja kanoye yo monaizi naizi wande munu ayama naizi wande mwe naizi jido ke mekene kon tubayo kona nuje bizelu obi nemeche kembe egunu ogo nemeche dinime yegunye kenoye oso wa mezenu na lwe ameze wana meken anabia bonatu nwa Jesus kana mawa muwo Olisa koze nile mo Olisa koze kana mo Imano yene mo koga kuwoso Akane mo koga bielilio Olisa koze nile mo Olisa koze kana mo Imano yene mo koga kuwoso Akane mo koga bielilio akane mo go tubu Akane mo koga bielilio
ọnụ ụwa nwa na-ekwe nwanne ekwe ọgbụgba nuwe anụ ọba iti nuwe ọba iti bụ onye ọ ga-adịrị mma ọgụgụ nwanne ekwe ọgbụgba yọmọba iti nnọọ egwu na-eke n'ọhịa Sunday bidi nnọọ Sunday bidi nwoke chukwu ozugbo mmanụ nuwe ihe ọmọcha mmanụ gabasa n'iru ọdịgo mma banadị Sunday kwụgarụ Sunday bidi chemanụ gị na-eso okwu Sunday bidi na-emechekwute ebe yani maka basiru no wanye duwa na aka yanu wako gwochi we wannan ihe mo nye duwa na aka duwa na aka gị wako gwochi we no lenu yani maka sidu ajojo wannan lwe egugu asiri ajojo wannan lwe wajojo nyoga dele mona buntu wajojo wanna lwe wana tumal yebunya tilu munnabe tole wana gwe ana kwa kwamba tole wana gwe nunu wana kwa kwamba tole wana gwe anu de dike akoko tututa na Lagos State egwu nne tụrụ m ibekwu ndọ emuo ịgba mụ na ndọ emu egwu okenye m ụwa m udeike nwanne ekwe nwọba egwu okenye tụrụ m nne m eduwini Sunday Benadi Sunday mkwe eduwini Sunday ọkwanya bụ nwanne m Benadi Sunday kpofu aịpụziele eduwini Sunday ọkwa nwanne m n'elu egwu nne tiri ndọ emu ụmụnne m oke chọrọ mmekele azụbiko n'ala nwanne roligwe dị mmanụ ihe ọmazụbike ogonelu ihe ọmazụbike akejo mane no azubike to be test ati mele to bula egwu ndeke no emuwe mebulo ti gbanwe bia uwe bukato ati dogo ku nwanne kwe nnumegu na bi ati dogo nwanne kwe egwu nde yo munne me ibo ma abe umunne mo libo ma te ko da fia lenu leni lo tunu ati na gwo kokolo ndegu bezeni lo tun ati na gwo obologo na e ati na gwo kokolo lezenu abati ego nu anu ye buti ego agwo wa ti livenu agwo wa musime onye buti agwo atiri bote tubu tenu makagala wo binu tenu gala wo wati mele sojetia gala wo bi lezenu ti yawu oti yawu aye janu yiwe bidogo ametu leze mbeke me udeze kwa ametu leze no mela yen udeze dibwan ajile no na me wobuzwe ajile wobuzulu ajile wobuzulu yeni mageni kwenno igwe wobelwe igwe wobelwe nu igwe wobelwe Benadi Sunday denego egwu onye tiri tumofuma n'manye yawo abalo kanale nani wo fozo be aiki lamo manu no ko mena yanu ayo Benadi Sunday foge egwu demo pati mele so jeje kai namo ndoga dele makampe egwu nebetie buke egwu nati luchimwe
lasi mbo ijenu inele cheko na lute mbili nwe lasi deko ọdọ ma kò sí tẹnu ẹdẹkọ nwa kedu maka na mwa bebi àti ilé wọn ni èsì tí yóò dé o wọn kẹ wọn mú nẹgbẹ àti ilé wọn ni èsì o wọn kẹ wọn nẹgbẹ wọn ti bẹlẹ sọkòjé jẹlẹ wọn ti kó mọ onye gbúlẹgbẹ kùsìgbónú lẹkùn nẹtìlú mú mi fẹ mú lẹkùn nẹtìlú mú ndí ọkàn mú ọmú má tó má wọn kọ bá wọn ti kó kó sí adé tó má wọn kọ bẹ wọn kọ bá freedom wọn ti mẹlẹ sọ jẹjẹ wọn freedom bọnyọ gàdìlẹ mọ tó má wọn kọ bá wọn onye gbúlẹgbẹ kúkọ tó má wọn kọ bá wọn ní ìyàgò náà má tún àjà pọ fún tó má wọn kọ bá wọn ti mẹlẹ sẹ òjẹ freedom má lù ẹwọn ní mo kò sí dènù wá freedom. Egun nẹ́ẹ̀tì ló mú nẹ́mẹ́ kí ló sọ bọ̀nà náà wọ́n fi ọ̀rà kí ló sọ bọ̀nà náà ẹsẹ̀ náà máa ma wá tí mẹ́lẹ̀ sọ jẹ́jẹ́ kí ló sọ bọ̀nà bọ̀nà kábílẹ̀ máa wọ́n yọ kábílẹ̀ máa kí ló sọ bọ̀nà kábílẹ̀ máa wọ́n yọ kábílẹ̀ máa ọmọ mọ́tò rẹ̀ bọ̀nà kábílẹ̀ máa. Ọ̀yọ́gà délé mọ́. Ilé tó bá ọ̀yọ́gà délé mọ́. Ọ̀yọ́gà délé mọ́. Ọmọ mo bẹ̀rẹ̀ ọ̀yọ́gà délé mọ́. Ọ̀yọ́gà délé mọ́. Ilé tó bá ọ̀yọ́gà délé mọ́. All the rights on the beat. Emana uwa melo
Mambala lego kokoli to le one lego tuwo gemuo o baga palo pati aro di mime o geji yabu ni agulu gwana nna ya why so pulo magele nanu aro chumu nanu aro di mime wa melu nwera ibe nne gwa mu na mwa egwu akenye bezu wa mu kita maka na agbalo ka na sialiwo igba mu na ndo ibe yende chigba mu na ndo ibe oye na kwela onu aye kwegolu mbombo na di so na kumagaru leze ni fansi me ifo ma ya dalumu leze na mu fa na ifo ma ya dalumu na mu ni ma na mu o mi bo fa ifo ma ya dalumu na mu o mu bia fra ifo ma ya dalumu na mu lady di go wadu why na ti bo mo wanle ifo ma ga bia le Pablo madu na mawa wa melonwe ya Abu madu ne melu unafugo no wa melonwe ya ayununu wa melonwe ya ayununu wa melonwe ya odamu wa melonwe ya adimunu wa melonwe ya odamu wa melonwe ya sidamu wa melonwe ya abu mule melu odamu wa melonwe ya ayoko wa melonwe ayoko muna ndo ime egwu nne gwulu mune mwo ka nje bewa ana agwange ya ife na to no ye nweti yo mma odo mwo obodo me neje no kwa kenyi ko nri anya o mele ibe na tunu lenu mo obodo mu di brother gakwa ana so na biale o Dibia oda kanale na wa oda ndimilia asimunu magotena lenuwa ibe na gba muneme na fugonu wale ebu netulu munemu na kanetili ndoyimu wetieneti ada bajokwani ada bata Namuwa noge kuoma uwe buke wajidobo wa mona wajidobo nekwe
agụ n'india uwe buka ejide ọgọ agụ n'ime india uwe buka nwa jide ọgọ nnekwe agụ n'india ọ bụ na mma eweli mmụọ kedu maka sogi iro sogi jadonu nwobe eche sogi jadonu nwobe na-eche ihe ụmụsogi sogi nwobe eche n'ime kenya ime mma eweli mmụọ sogi nwobe eche ọbaba jadonu nwanne m nwo n'ụwa emezoli akụghị ije n'ụwa ka nla agwa gị ya egwu nete nọ ya egwu nete nọ n'ibe mmụọ egwu nete nọ ya ibe Moses nwibe Moses nwanekwe anna ngwa Moses nwaje ibe Moses ninda amụ eweli mmụọ abụrụ mmadụ na-eme wa melu nwe wibe Moses nwụọ wa ga-adịrị mma wibe Moses ya wa ya adịrị mma egwu netili ụmụnne m na-aka mụ netili mgbe emụọ na ịbịala egwu netili ụmụnne m n'ụwa onye na-agba mbọ ka ifeọma na-abịala onye na-agba mbọ ifeọma abịa mmadụ na-anọrọ ọgwụ ebe elu n'ụwa Chineke oyibo ya abịa akụrụba ụwa ga-abịa ihe mele arụ ibe na-agwa ndị obodo mmụọ ibe na-agwa ndị obodo mmụọ ọ dịgo ka o si adị onye masawasị nwanne m n'ụwa Lezeni nwa ngwe nwara go Dani sawaiti Tawaiti nwanne m Leze wabu nwanne Wabu nwanne ngwe Nwangora go na mmoba Nendo tiemu Wadigo kosiani Okuro mbenu Uwa melu mwe Emalulu uwa melu mwe egwu okenye kene onye Jedo David nwanne m nwa David Jedo David nọn Lezedu Mr. Night omudola kosi ibere nu Mr. Night onye ọ ga-adịle mma Mr. Night nwanne me ọ bụ na mụrụ ọhara kedu maka ezo na-akwụ gị na-agụ nwanyị mma ahụ anyị rumo otu na adịso niile chiri ọnụ anya biko kere n'ụmụaka gị egwu na-etiri uchi ma ọbụma n'anya ya ịmanye n'ụwa memewo nwe ya egwu na-ekele Chineke nwanne gwa nnukwu onye ọmanụ Chineke n'omesi ọramalike ọ bụ na m enweli mgbu Chineke n'omesi mgbu nwanne dị rọba wa mama goma amule bana bobobo lezele bato okongwo nenuwa nena le bato okongwo enye ya wosa odo nyawe mawu ai ale bati wonemu oye wuzo nyawe mawu alibato kongwe leni wando bele chukwe aleti na bo bele chukwu lenuwa obele godu nwanne m wa magoma kana wanga kaleto bele chukwe obele godu na mwe nwele mu kaleto bele chukwu obele godu nwanne m egwu ndeke nude ekwe yangu money ro yangu onye mane n'ụwa yangu money mọ nkwuru jana ude egwu nwanne m yangu money onye ma atọ be
amụ na alue ajọ nwa na alue egwu na-etumụla nne m anyị maka mmanwụ bụla udoba nwanne nwude ọkụ mmanụ nwanne m nunu udoba nwanne nwude ọwakọpụ mọne odogwuru na mma enwere mgbu eze n'ụlọbe ọkụ mmanụ na-alụ egwu na-etumụla nne m egwu na-abịa abịa udoba nwanne nwude hapụ ọ dịgo mma egwu na-ekene ụmụnne m ekenela bini mmụọ nwanna ndị nwe ibe enyi ekenela bini nwanna m ndị nwe ibe enyi ekenela bini ọdịgo mma oke na onye wuse ibi ihe uwe nwanna ekwe okeke onye wuse ibi ihe uwe ya nani nwanna ekwe okeke nne m anyị na ọka mmanwụ pụla onye wuse nwanne ya ewusie Bonusu nwanne m nwanze dị igwe lẹ́nu ọ̀malẹ́ta nwanze dị igwe ọ dịgo mma ológun náà bá ń gbúrò nwanze dị igwe olùsọ yọ máa nwanze dị igwe náà egwu na-etu nla nne m anyị nọ na mmanwụ egwu na-ememe jingani nwanne m nwanze dị igwe benadi sọdị na-ememe asịrị ka na-esi igbo mụ bela dị na akwụrụ ebe eje n'ụwa egwu na-ememe abacha nwanne m abacha nwe gbanụgwọ mgbaga abacha n'india abacha nwanne m na onye gwuru egwu n'okwusigo nwanne abụghị igwete abụghị imesi esi nne m abụghị imesi esi ya abụghị igwete onye gwuru egwu egwutegwu Atinu life nwanne m ahachi Atinu life nwanne m obere nne na-elachi Atinu life nani nwekwenze nnọ nwamma obere nwekwenze nani nwanne abụọ ihe ụmụ obodo nnọ abụghị nwanne gị ihe ụmụ abụọ nwekwenze egwu na-etumula eze onye obodo dileketi na lụdebizeli eze onye obodo na alụ eze onye obodo odogwu na Sri Lanka nwe eze onye obodo eze n'oye ekweghị ọgọsi na nwanyị ọba eze onye obodo nwanne azụka nwanne gị mmanwụ n'ịmanye ya ọlẹ́sẹ̀ náà yàwó ụzọ ọ̀rọ̀ yàwó mmanwụ azụka lẹ́sẹ̀ n'ịwọ wanyàwó ụzọ ọ̀wọ̀ mmanwụ ọyàwó ụzọ wanyàwó mmanwụ tụrụ igbo ọbanama ndị mmechi ekwute azụka mmanụ azụka nwanne gị merebe nwa ayo ọbụ mmadụ na-eme
abụrụ mmadụ na-eme ụwa mere onwe ya ajọ ndụ ụwa mere onwe ya onye obodo ụwa mere onwe ya ọ bụrụ m ka na-eme ụwa ajọ ndụ ụwa mere onwe ya ego nwanne m n'ụwa mere onwe ya ajọ ndụ ụwa mere onwe ya okwu ya nwekpọ ntụ wee gbọ nnọọ okwu ya nwekpọ ntụ ọgwụ ọba leteni nwe ọkpọ ntụ na mụ nwe ọkpọ ntụ nọọ ije nụ lenu nwe ọkpọ ntụ okwu ya nwekpọ ntụ ọgwụ ọba nene ịkpaka ịkpa yedu maka nwaba nga-esi na nwaba lenu nwaba magazin na nwaba magazin n'okwu nwanne letenu nwaba ọ na-ebete n'ụwa na mmanwụ egwu aja kene kinsiri isila agbalụ nwamba n'ụgwọ ọ dịgo mma yetela agbalụ nnọọ agbalụ nwanne m agbalụ nwamba n'ụgwọ yedi maka kenenu kene lezu nnọọ magazu nnọọ lẹ́ni wọn náà sọ ndẹ kẹ́nẹ́ lẹ́sùn nọ nọ ẹ̀ kẹ́nẹ́ lẹ́sùn nọ nọ ìkàǹgà wọ́dùn ẹ̀ wọ́n ti mẹ́lẹ̀ lè kàǹgà nọ ọ́ ìgò mọ́ lẹ́mi kàǹgà. egwu dẹ́kẹ́ ní mu nà mú ẹ̀ bẹ́ẹ̀ ni sọ́ni náà kún àrò bẹ́ẹ̀ ni sọ́ni náà bẹ́ẹ̀ nìyẹn ayọ̀ kòkó ọfọmọ àwọn àjọjù ọfọmọ àwọn nàmúwa ọfọmọ àwọn àjọjù ọdúgbò mma ọ ọfọmọ àwọn àjọjù abakùtà azụ lẹsẹ mi gbàgbó lájà ọfọmọ àwọn àjọjù abakùtà azụ ibẹ ní ọgá àbú ajá nnekwu kò sí bíá ebúkọsí ọfọmọ àwọn àjọjù ọtí mẹlẹ tọkọ ọmọ egwu deke na nwanne m ọnụ jinedu ụkọ ọsọ ndị ọma mmeke na nwasọ ndị owoke chukwu jinedu ụkọ nnọnnọ ọdọkwu na benin republic ọchị melere jinedu leze ndị nwe ụkọ na-emechi ebube nwayọ ka eji abịazi agbabila na-ebe anya ọkụ onye nkechi nwụba anaghị elu ọlagbuti mba n'ọlọma onye kachikwu nwụba na ọlagbuti mba ọlagbuo mekenego eze n'ọlagbuti mba nnọ ihe m ọlagbu nọ onye kachi nwụba na onye kachi nọ nnọ elu ọlagbuti mba ọrụ maka ozi dị ụwa ọ bụrụ mmadụ na-eme ụwa ọrụ chi na-eme ụwa melo onwe ya ụwa melo ayo wa melo nweye wende bodo nu wa melo nweye omune mu wa melo nweye ayo yoyo wa melo nweye obodo Nigeria wa melo nweye obi boba nu wa melo nweye ayo aburo madu na mewa wa melo nweye wa melo nweye
asịa na-enwe ndo ese nọ kedu maka nwa odogwu ihe omike dị mma leze na ike dị mma nne m ike dị mma wokwugo nwanne m ihe omike dị mma nne m ike dị mma ogogogo nwanne m n'ọsọ mbekwe naanị chi n'ọsọ mbekwe odogwu bụ na mgbe enwere m nwanne odibe chi n'ọsọ gwa nwa mbekwe gbachi meleze na nke nwaanyị ọ dịgo mma egwu na-etiri ụmụnne m n'aka m na-etiri ụmụnne m ogo n'aka m na-etiri ndị oyi nwa onwe tinye na-echi n'ọsọ mbekwe ogo egwu aka na-etiri ụmụnne m n'ụwa egwu aka na-etiri ụmụnne m n'ụwa lezie n'owu onowe mmụbaje ka o si bịa ịmụ n'owu lezie n'owu kedu maka basili le mbụ nọ basili onye mmanụ basili le mbụ nwanne m basili le mbụ nwanne m basili nọ ọ dịgo mma ihe mụrụ mbụ nọ agesi na eze egwu nnọọ basili mbụ nwanne m agesi na-eze egwu aja mana ya bụ ụgbọ egwu na-etiri ụmụnne m ya aka m na-etiri oyi nwa ole n'ụwa jee n'echi ọbụlọga anyị mechie egwu netụrụ ụmụnne m n'ebe egwu ndị be obodo m anyị na-emele nwe ọkaligom oge gene ka anyị na-ekwu na mmanụ akwa ka ejezie ntị ọchịzie n'ụwa nọ ịdakwalị m mmadụ akwalị gị ụwa na-atụ ụtọ ya bibe na gwa obodo m ndị ndụ egwu na-etumula onye gweli koreti onye dị nnọọ onye gweli koreti onye gweli koreti baba amụ ego obodo dike onye gwela asị m ịdịgo mma n'elu ụwa egwu na-etiri ụmụnne m aka m na-etiri ndị ọyị m wee tinye n'echi webe ọbana dị na-agụ kolombo na mudo la boy aboy kolombo e mu odiko ma na boy kolombo dogu na kewa ati mele so tetie aboy kolombo odiko ma ego kele kele nu mundu dedu maka boy nwanna mu ana gweza nani nwanna gweza yo ma boy nwanna gweza nana boy eskedi baba ọdụgoma ọdọgwu na kewa ọdụgoma anadị so n'ihe berebe na-emechi egwu na-etimula ọbalaga n'ụwa mechi ya ịma na ihe ya abalị n'ọzọ anaghị onye isi m egwu imi so na-enye m nwanne m banadị so egwu na-etimula n'ebe eji ebuke n'ụwa n'ụdị nwanne m n'ụdị nwa agwa tụ n'ụwa etude nwa agwa tu enwere m okosi dị nne ihe moto dị nwa agwa tu nwanne chadị nnọ tadị nwa agwa tu ọchị mele godechi ege m ọ dịgo mma anaghị otu m mana dịso na-eme ego eze ebilo nwanne m eze ebilo ọnụ nwanne meke mba nnọ onye ọma eze ebilo ọnụ m achesi omejọ achesi na-esi nnọ ọmẹjọ ọ̀nàgbọ́nlé mú ẹ jẹ́bù wọn àtúkú ìyẹnu ọ̀mẹjọ jẹ́bí má kẹ̀kẹ́ náà wọ́n mú sàtúmọ̀ kẹ̀kẹ́ náà wọ́n sàtúmọ̀ ọmọ wọn jù wọ́n sáà lẹ́sẹ̀ náà kẹ̀kẹ́ náà wọ́n sáà
waje mere goja mleze benadi so ni deme obumu neme nebe ti buke egwu na-eju ndị maghị nọ na mmanwụ asa tụmọ echi ebuke egwu ebuka nyeme na nne-eme n'ezenu nwa amati nwanne m anyị kpọpụla amati nwanne m anyị kpọpụla ogo n'ezenu ji n'ọbọ ịmụ nwa amati n'ọrụ ọma ekenego m benadịso na agụnwege ntị na-emechi ebuke egwu na-emebie ịmanye nọ na mmanwụ na-emegbu ebuke na egwu ka ndị eme ụwa ọdị na-emechi ebuke ọ bụrụ mmadụ na-eme ụwa dị na-eme elu ọ bụrụ mmadụ na-eme ụwa ụwa mere onwe ya ụwa mere onwe ya ụwa mere onwe ya ụwa mere onwe ya ahịa n'ụwa ụwa mere onwe ya ọ bụrụ mmadụ na-eme ụwa ahịa ụwa mere onwe ya ahịa n'ụwa mere onwe ya obodo mụrụ n'ụwa mere onwe ya ìjọ mụrụ n'ụwa mere onwe ya ajé mụrụ n'ụwa mere onwe ya ayọ n'ụwa mere onwe ya ụwa mere onwe ya ụwa mere onwe ya. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.